Ụmụnne m, obi agbawalanụ m. Ọnụ m esugbunyeọna m anya bikonụnụ Chineke nna. Patriotism anwụọna na kọntrị kele. A sị nnọọ na mmadụ na-echuzu ebe ọ ga-achọ ka a mụọ ya bifo ya gawa n'afọ nne ya. Chai Chineke bi n'eluigwe. Enwe nnọọ ihe mmadụ na-agaghị ofu kọntrị ka ama ebe mmadụ tiji ishi. Ọ gịnị mere ihe ọma anaghị last? Ọ gịnị mere ihe ọma ji agba gọọmenti a na ndị otu ha afọ? Ọ gịnị wụ ihe ka anyị nọ n'elu ya biko n'udo? Lewedele na nwoke na ugbo ọnụhụ gangana. Ihe a wee fada. Nwoke echi ụmụ ise bi with nwunye ya. A hard working father. Kpatakwa na ego ruo ụlọ. N'ime ụmụ ise ya, nwa ya nwoke ka abụọ. Ebido na-enye nsogbu, ebu mkpamkpa, sonwe otu ọjọọ, bido ṅụwa ihe niile a na-aṅụ aṅụ, bido ihe niile a na-agba agba, nwatakịrị na-agba ya. Ebi ndụ ọjọọ. Ya emechaa kpọrọ nwa ya ahụ kpọga ya na rehab center ka e nwee ike gbanwee ya, wepụta ma ga-ata ya from ihe ndị ọ na-aṅụ still ọ work. Nwoke nọzi ọrụ somewhere one day, nwunye ya akpọọ ya na ya bịa na nwa ha nwoke egbuole nwa agbọghọbịa n'ime ụlọ, na nwa ha nwoke egbuole nwa agbọghọbịa n'ime ụlọ. Nwoke were oso were ije lọta na-ele ozu nwa agbọghọbịa, nwa ya, nwa ọ mụrụ, na-elezi ozu nwatakịrị ka nwa ya gburu nwa ndị mmadụ n'ụlọ ya. On his own, n'aka ya. Police adịghị aware. Enweghị anybody dị aware. Nwoke na-eji aka gawa na police station ga mee kentịrị kpọọ police ha bịa lekirikwa ihe ahụ, lee ihe nwa ya na-eme. Let law take its toll. Ọ ya ka police bịara hụchaa ihe ya nụtara, hụkwana ya confirm ọnọtụrụli na nwa ya nwoke gburu mmadụ, nwa agbọghọbịa n'ụlọ ya. Ha alaghachisi ya bịa mee kentịrị. Ya ga-achịkwa steeti ihe niile mere na otu o shiri, ma otu nwunye eshiri kpọ ya, na otu o shi hụdebe nọọ nwa ya nwoke gburu this young girl. Ọ ya ka polisi gara na ga-edewere gọọmenti akwụkwọ, kama ha gakwana ede ihe mere na otu o shiri, ma ọ nọ na-ara ha ahụ ha asụ we went in there with in a swift action. Mgbe niile swift action only to take credit. Naanị ha ma otu ha shiri degere gọvanọ akwụkwọ, gọvanọ sign ya ka edemolish ụlọ nwoke. Ajụjụ m, olee offense this man committed other than being a patriotic citizen? Gwadelenụ m biko nụnụ, onye lechara ihe n'ugbo mere nwoke nọ, olee landlord ga-etige tenant n'ụlọ ya nwee mind gaa na station ga-eripọtụ ihe tenant ya na-eme n'ụlọ ya? Ihe ọ ga-eme ọ ga-agwado the tenant ekwutekwala ya na ya bụ ewere onye ahụ ga tụfuo, ọ ga lie ya n'abalị because ọ mana ya ga-ekwuo atọ na ọ dị holding against him, bịa demolishere ya ụlọ ya. Gwa m obi other good fathers nwere iji ga ripọtụ ihe nwa ha na-eme na police station. Ọ gịnị wu impression ha na try create? Ọ gịnị wu ihe nkụzi ihe a mere this man? Ọ sị na ụmụ ya niile na ụka abụọ ahụ na-enye ya headache, na enwebeghị ya na-emebere nwa aka ya gbanwee, na ụmụnne ya nwee problem, na ọ naanị ya so nwere otu ọjọọ bido ṅụwa ihe ọṅụṅụ tikwenye ya na problem ya nọ taa. Ọkwa nwoke na ga-regret one ihe mere na o ji ga ripọtụ na police station? N'ihi na this big compound enweghị ihe ọ ga-ewe this man ọ chọọ discard that body, ọ ga-eme ya. Mana ọ gara na police station ga ripọtụ nwa ya nwoke n'ihi na nwa ya nwoke ahụ awụọla dot ka o ji ọnụ ya zara azịza ihe o metere. Nigerian police tọnụzie against this man. Nwa ahụ ugbu a na-awụkwanụ nwa ya, ọ ya rụrụ n'ụlọ ugbu a na ọwụghị onye ọzọ hụrụ ga-akọta. Ọwụ police ha mere na investigation ha bịa dia? No. Nwoke nọ n'onwe ke ya n'uhuru na ọgba ya, onye ọ ripọtụrụ awụghị nwa onye ọzọ, ọwụ tenant. Nwa ya, nwa ọ mụrụ n'afọ ya, ọbara ya, ọkpụkpụ ya, marụ ya, ọbara ya, nwa ọ mụrụ ka ọ gara ga ripọtụ. Ụmụnne m, gwadelenụ m anya ma ọ ọnụ onye hụrụ onye ọjọọ ga-eji gawa nọ na police station nọ na gị report gị tụ onye ebe ahụ. Which police? Which country? Which police? Patriotism is dead in Nigeria. Tria.